ife na-emezi ugbu a bụ na ndị itorobịa be anyị bụ ọgwụ ka fa na-agwọzi si na fa na-eme ọdịnala. Iyi eso kwete wee maọbụ soro nkwenye n'ife na-ekwu na out of 100%, 30% bụ omenala ka fa na-eme, 70% bụ ọgwụ ka fa na-agwọ. Onye bụ ọtụtụ ife na-eme n'ọdịda anyanwụ anyị. Arụ na-eme onye gị na ya kwugharịara okwu, ọ sị gị na ị ga-afụ ichekwa nọ nke egwuregwu. Obere oge eme gịnị? Obi ha enye ule, obi ihe enye ule, ọkọhụ ntụtụ onye nyere gị ife ebe ị na-alụ ụlọ maọbụ na-esi gị, ịzọrụzie ya ịyarazie si ebe ahụ